Ugwumba. Onwe bụrụ na etu a ka ego na-eje ije n'ọka etiti si wee na mmụọ. Ọ bụghị na ọnwụ chi egburu ya, kama na nwa ya nwoke were mma bakpuru ya ebe ọ na-arahụ ụra, were mma magbuo ya. Anyị achọghị ikwu ọtụtụ ihe gbasara amagbukwere amagbughu, mana ihe anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị taata bụ ya bụ ọzụzụ ụmụaka, ọ kachasị ebe ọ dị n'aka anyị gbabụ ndị Igbo. Gịwa bụ nne na nna, etu isi azụ ụmụaka ọ matara a lot. Ọ gwụpụrụ etu isi azụ ụmụaka, etu isi zụpụta ụmụaka ịmụrụ n'afọ, maka na ọ bụ eziokwu na akara aka dị n'iche n'iche, mana Baịbụl na onwe ya maara na ọzụzụ nwere ihe o nwere ime karịa ihe ndị ọzọ n'ebe ụmụaka nọ, wee sị zụpụta ụmụaka n'ụzọ ha ga-eso, ka ọ ga-abụ mgbe ha ga-etolite na ha masị na ya pụọ. E nwere ihe ọ na-abụ eme etu a, nwata asị mba, na nne m ama nkwe, na nna m ama nkwe. Gịnị ka m na-ekwu maka ya? Chief Lucky Godwin Adimike, ego na-eje ije n'ọka etiti, ya bụ nwoke ji nke ya, ọ nọ mma, gbaa mbọ, nwee ego, nwee ụlọ akụ, nwee ntanimo, nwere companies dị iche iche, ọ na-atụ ahịa na in fact o so na ndị ka jide ego, mana Alaba International ebe ọ nọ, mana ebe ọ nọ na Abuja. Ya bụ nwoke gbalitere jide ego n'ụdị na ogo kwuoru nwa ya nwoke ụlọ, nwa ya nwoke a magburu ya. Ya bụ sonyere anyị dịka anyị na-aga n'ihu n'akụkọ a. Nwa ya nwoke a ji mma magbuo ya, o nwere mgbe o gorie ụlọ. Enweghị onye ma ihe sewere ya na ya, mana ihe ọbụla mere nwata wee chere nna ya rahụcha ụra, dịka akụkọ na-akọ, anyị anọghị ebe ahụ, na nwata gara klọb natazie nna ya sie gịnị, ikekwe mewenu ka ya mee n'ọmụ bụ nna. Nwata dị 10 afọ na abụọ maọbụ 10 afọ na abụọ na otu wee were mma chere mgbe nna ya nakpuchara ụra, were mma magbuo ya. Nke kacha agba anya mmiri bụ na nne ya pụọ n'azụ, ewee sị na hired assassin ndị nke a wee chọọ ka ekpuchie ya tutu ruo mgbe CCTV gosiri na enweghị onye ọbụla batara ebe ahụ na-abụghị m. Ana enwere mgbe ya bụ nwata bụ nne ya bata n'ụlọ, ewee siwezi imi na ana. Kịta ha nọ n'ụlọ mkpọrọ, ha nọ n'ụlọ nke ndị uwe ojii, a na-achọ etu a ga-esi mee ya, maka na ozugbo ọ magbusichara ya bụ nwoke, nne ya wee gbaa mbọ wee mee ebelie ya tutu enyabazie fụzie CCTV ahụ, ma ka anọsi mba. O wee bụrụ na nwata ji mma magbuo nne ya. Biko achọrọ m ime ka ị mara na atụrụ mụrụ ebune bụ aka nwa. E nwere ihe ọ na-abụ emewe etu asị, ọ bụ nne ka o si n'aka ka ọ nna ka o si n'aka, ka ọ bụ na e nwere ebe mmiri si banye opi gbogoro. Ya bụ ka anyị chọrọ ine anya n'ụbọchị tata. Ya bụ nwata ị na-agbarụ mbọ, ya bụ nwata ị na-emeri ihe niile ka o wee bụrụ mmadụ echi, nọchie anya ka ndụ wee tọọ ya ụtọ, ka o wee bisa asa, nwee ọṅụ, rie ego gị kpatara. Ọ bụghị ka o rie nke ọ kpatara, maka na ụfọdụ akpaga ego ga-ezuru ụmụ ha ma ụmụ ha. Kedu etu isi azụ ya ịnọgide na that line iwepụtara dịka nwoke nwe ụlọ? Ihe na-ajụ tata bụ, ọ bụrụ na achọghị afọ tata, ị mara na ọtụtụ ụmụ nwoke na-akwa mmakwara na-eti emeri na ụmụ ha, na ọ dị ka agụ amụọ na atụrụ, maka na ịzụpụta ụmụ ha ikekwe ọ bụrụ na mgbe ị na-agba mbọ, mgbe ụmụaka a na-etolite na ị nọ na-agba mbọ na-achụ ego, ịchụrụ gaa n'ugwu, ịchụrụ gaa na mgbada, ị gaa Amerịka, ị gaa China, ị gaa nke a, ịgacha ya bata, ndị anyị na-akpanyere ya bụ akụ nọrọ onwe ha na-emeghị ka ewu. Ofu nwata Anambra sịrị nne ya na ndị ọgbọ ga-anwụchana, iwe nọrọ ebe a. Gịnị ka o ji kwuo ya? Maka na ọ tụrụ anya na nne ya kwesịrị ịnwụ. Nne ya dị 70-something years, ya nwụọ ka ya take over. Ifuga ebe akụ na uche dị. Ya bụ mgbe ahụ ị na-agbagharị ihe niile, biko gbaa mbọ zụọ, kụnye mkpụrụ n'ime ụmụaka gị. Ọ bụrụ na asị m kwuo na ofu ihe maọbụ ịbụọ ọkpụrụkpụ okwu m ga-ewepụta etu ị ga-esi gbaa mbọ, maka ikekwe ọ bụrụ na ọrụ gị na-akpọpụ dịka etu o si akpọpụkwa m n'onwe m. Mana nke mbụ bụ ọkwụfụrụ ihe anyị na-eme
ụmụaka tolite asị ha gaa na boarding school bido na secondary school ọ fọdụ obere sef ndị praịmarị anọkwuo na atịekwu ha boarding school akpọpụ ha ebe ahụ si ha ga-anọrọ ebe ahụ anọ boarding school a na-ebugara ha ntọ ebugara ha imo onye na-ebugara ha bụ nne ha onye ha na-afụ bụ nne ha mata na nkịta nwaanyị zụrụ na-ata akwa mgbe emegidezie ya ịma nwezi ike ịkụnye onwe gị n'ime nwa gị maọbụ ụmụaka gị maọbụ nwoke ma nwaanyị maka na ụmụaka bido na secondary school na ọ na boarding school enwe mgbakọ nkọrụ na ofu akụkọ izone ma one gara aga enwere otu nwata nwa agbọghọ chapụ ịfụ nwata n'ụzọ ịchọọ nwaanyị ọnụnụ agụwa mana ahụ wee n'anya nne ya akpọ ya si bịa n'ụlọ ọgwụ dị etu a na wee buru nne gị kịta na gawa n'ụlọ ọgwụ nne ya nọ n'oxygen from 12 o'clock n'ehihie mgbe eji kpọọ nne ya nwata ahụ eruteghị ebe ahụ till 6 mgbede ọ pụtara enye ya mama enye ya gịnị ka ị na-eme onye nne ya nọ n'ọnụ ọnwụ wee kpọọ gị bịa n'ihe ọ bụkwa na ị nọghọ I was very busy I was doing something onye nne ya nọ n'ọnụ ọnwụ wee pụtazie mewe anya ndị na-ebe akwa odomanya na nwaanyị ahụ ga-amata ugbu a na ụgbọaka nwa n'ebe nwa ahụ nọ maka na onwe ezi obi mmadụ gịnị ka anyị na-ebute na mgbe ahụ ị kwesịrị ịkụnye onwe gị n'ime ụmụaka ahụ mgbe ha nọ ọta akara praịmarị na sekọndịrị skuul na ịchụ ego na-agagharị na-enweghị ohere adị m atakwa gị ụta ahụ maka na obodo nwere etu ọ dị mana ọ bụrụ na ị wepụtaghị ohere ị ga-eji kụnye onwe gị ọ bụghị ịdị na-ego ihe ha chọrọ ọ bụghị ụzụzụ ya ka mba ọ bụghị ụdị asịghị na ọ kachasị ndị a ji ego ọ bụghị ịdị na-egotara ha ọ bụghị ịdị na-enye ha gift ịdị na-emere ha bedde nta na bedde ime mba ọ bụrụ na ị nweghị ohere gị na ụmụaka ahụ ị nọ ịkụnye onwe gị n'ime ha mara na ịgba aka nwa enwere m ofu nwa nwoke nke m mụrụ n'afọ m nwekwe ọzọ mụ na ya bi enwere mgbe ọ na-abụ omemememe mfụ ihe ụfọdụ apịasị omi ozugbo mpịasị ya akpa mana enwere mgbe ụfọdụ ọ na-abụ nne ha na-abịa asị m legodo ihe onye a na-eme m legodo ihe ọ na-eme nwaanyị nwoke a na-eto o si eme nke ama echere m nke mbụ chere nke ịbụọ nke ịtọ akpọ m ya dịka nkata akpọ m ya dịka nwoke na ibie ụbọchị gara aga ka na-agwa ya kwụsị nwoke m ọkụ mana ihe a bụ nwoke na ibie ọnọdụkwa etu aha m ga-ejikwa ọkpọpịawa gị ọnụ nke a bụ irubekwe nke ịba m ọgụ na m ga-ejikwa ọkpọpịawa gị ọnụ nche na ihe anyị na-ekwu bụ nwoke na ibie oge m ntị ọ bụghị mgbe ọ na-abụ nne egwu okwu omehụhụhụ ya mere nne ka m jụrụ na mgbasa ya anya ọ bụrụ na anyị ji etu ahụ na-agba mbọ ịkụnye onwe anyị n'ime ụmụaka anyị erikwana ihe mmadụ ezukwana ochi esokwana ajọ otu emekwana nka ọ na-ene anya ọfụ na mgbe ụfọdụ gị na ndị mmadụ na-emekọ ihe etu esi mee ha maka na ọ na-abụ nwa ewu na nne ewu na-atagburu ụmụ ya na-enye anya n'ọnụ ya bụ na ihe anyị na-ekwu okwu ya n'ụbọchị tata bụ na ọ bụrụ na ịgbata ego anyị na-achụ tata enweghị etu isi wee kụrụ onwe gị reproduce onwe gị n'ime ụmụaka gị mara na ịgba aka nwa mara na agụ amụọ na atụrụ maka na ọtụtụ ihe na-eme n'ụbọchị tata ọ bụrụ na ị hapụ ụmụaka ahụ na mbido afọ ha that formative stage ị kwesịrị ịgba mbọ kụnye onwe gị n'ime ka ọ ga-agba ha pụọ ọ na-agwa ndị ọzọ na nna m kwuru kịta ụmụaka adịghị ekwuzi na nna m kwuru maka na nna m adịghị enwe ohere ịgwazi ha ọ bụrụ na nna enweghị ohere ịgwa ụmụaka ọ bụrụ na ụmụaka enweghị ohere ha na nne na nna ha ịnọ ka ha mụọ ndụ ha mgbe ahụ ha kwesịrị ịnọ ọ bụ mgbe ha gachaziri praịmarị gachaa sekọndịrị gachaa yunivasiti abatazi na-agwa ya si oke eme nke a n'ụwa nke a ọ kachasị ụmụ nwoke mata na ihe anyị na-ene anya bụ ke ka nwata ji nọkọta etu a ka ego na-eji ije n'ọka etiti si n'akịta ego ya niile mbọ niile ọ gbara kọmpanị niile o mepere ihe niile o mere ka ọnọdụ ezinụlọ ya ga-anọ kịta ya bụ gịwa bụ nwoke na gịwa bụ nwaanyị ọ bụrụ na ị na-eme mmata na echi azụ kwesịrị ịka ihu mma mara na ị kwesịrị ịnọkọta ịgba breki na-ebenye anya na ụfọdụ ihe na-eme n'ezinụlọ gị taa anụchara m akụkọ a nsị mba ya bụ na dịka na ya bụ na etu a ka ezinụlọ ya si wee gasaa na ọ bụrụ na Chineke enye ha amara maka gịnị
nwoke anakpuona nwaanyị na diọkpara nọ n'ụlọ mkpọrọ, ha ga-anọte aka ha ga-anọte ebe ahụ aka, n'agbanyeghị ha ga-anọte aka ọfụma. Ọ bụrụ na ha mechaa pụta ndụ ha esighị etu ahụ gasa. Ụmụaka ndị fọrọ afọ bụ site na amara Chineke ka ha ka ga-eji, ọ bụrụ ndị nwaanyị ha enweta onye di, maka na a ga na-asị na-ekwe nke a nne ya gburu nne ya. Ya bụ biko na ọ bụrụ na ị na-ege ihe anyị na-ekwu tata, ihe a dị oke mkpa. Ọ bụrụ na ị mebeghị, ị ka ga-amụta. Gbaa mbọ kụnye onwe gị n'ime ụmụaka gị. Ọ bụrụ na ị kụnye n'ihe onwe gị n'ime ụmụaka gị, ndị ọzọ akụnye ha, akụnyezie ya mgbe ọ ga-eruzi anọzieri ị na-ene gịwa bụ nwoke a na-ene onwe gị, ị na-agbada. Onye kwesịrị ime ihe na akụ a niile ị gbatara ọ gasara gị. Ọ bụrụ na ọ ga-aghasara ya, kama na ọ ga-ekotekwu ụgwọ kpunye gị n'isi, kote ajọ afa kpunye ezinụlọ gị n'isi. Ya bụ biko anyị nwere ike ịgba mbọ wepụtatụ oge. Ọ ya ka m ji ata ha enye ndị ebe a ụta, ya bụ nyeso nwe ike kpọrọ nwa ya nwoke, ọkpọrọ ya ọga ebe a, ọkpọrọ ya ọga ebe a, ebe ọ bụrụ na ọ dị-enwe ohere. Ama m ihe na ya na-aga ebe mbe a, mana ihe ọ bụrụ na ọ na-akụnye onwe ya n'ime nwa ya nwoke, ma ọ na-eme mma ma ọ na-eme njọ, nke a bụ ya na chi ya. Mana ofu ihe m laikiri bụ na etu o si kpọrọ nwa ahụ, ọ kpọrọ ụmụaka ya ahụ na-egosi ha, maka na nwata ọbụla na-asị gị na nna m gwara m, ọ bụghị asị ka ọ na-atọ. Mana ọ bụrụ na nwata enweghị ohere, ọ kachasị mgbe ahụ brain ha na-anụ ọkụ, ụbụrụ ha dị nke ọ ga-abụ ịgwa ha ihe ọbụla ọbanye ha n'isi. Ọ bụrụ na nwata enweghị ohere isi na nna m gwara m, mana nsogbu adịna. Ya bụ na a na-agwa onye ọbụla, ndụmọdụ a bụ maka onye ọbụla bụ nwa afọ Igbo. Ọ ya ka anyị ji asụ ya na be anyị. Ego na-eje ije n'ọkụ etiti ya n'ana ka mkpụrụ obi ezu ike na ndokwa. Tupu ndị polisi ekweta hapụ ozu ya, tupu aga ime enimozu ya, ọ na-agba anya mmiri. Ya bụ na ihe na-ekwu bụ biko oyi akwa asa ahụ mara onwe ya. Ịzụ ụmụaka kịta dị o siri ike karịa mgbe nke anyị. O siri ike karịa mgbe nke a zụrụ anyị, maka na ịntanetị ahụ ga-enyere gị aka zụtọpụ nke fọrọ. Ọtụtụ n'ime anyị kịta na ọtụtụ n'ime ụmụ nwaanyị bụ ndị ji ego, etu anyị ji ego kịta, ịkpara mgbe ya ọfụma, ụfọdụ gbara mbọ ya, ụfọdụ mere ihe dị iche iche ka ha wee kpata ego. Ịkpatazie ya bụ ego, chọọzi ka ụmụaka kịta ahụ. Ọ bụrụ na ịnụ na nwa Peter Obi na ọ nọ na-akụzi nkụzi, iche na Peter Obi dara iberibe, ebe nna ya nwere ego itinye n'ebe ọbụla, ya nọrọ riwe ego na ego. Ofu oge Anambra ka nnụrụ na o wepụtara nde kwuru nde mgbe ahụ sị na onye ọbụla ga-anụ nwa ya nwaanyị na ya ga-enye ego na boys na-asị ya ọ dị mma inyechadị m ego. Ọkwa mgbe m banyere mgbere ego m evu, ọtụtụ ụmụ nwoke bikọs na ha zụtara ụmụaka ha zụliteghị ụmụaka ha, zụta ha mma, zụta ha ihe eji nwaanyị eme, ha edewe ihe na onye ọbụla kwetere. Maka na ịmekọ na Igbo arọ ka ị na-aga ibunye nwunye, na aga m enye gị 100 million na ikweta bịa n'ọnwa nwaanyị. Ọ dịka ebe a na-ebe price na ịgba fes igburu kọp. O dogo onye ọbụla anya na ihe ị zụrụ bụ ikwikwii, na ihe ị mụtara zụọ bụ ikwikwii. Maka na ọ bụrụ na ị mụtara nwa dị mma, a nakọta kịta asị na nwa na ọ gacha skuul, na ọ bụzi bank manager, mana ọ na-eledo biznes papa ya ọfụma, na ọ na-agbakwa mbọ ọ gụcha skuul na-eme. Mgbe ahụ ka nkọrụ na ofu akụkọ. Ofu nwata nwaanyị mụ na ya na-arụkọbụ osogbu anyị n'Ugwumba ala Igbo. Ọ nọ nnọọ na-agụ skuul gụchaa, nwee the best result na department ha na Unilag, wee nye ọrụ. Ndị Unilag were ihe na ha na-eme na ọ bụrụ na ị nwee the best result, enyeghị ihe na ị ga-ịbụ na ị chọọ iburu lecturer iwee nọzi ebe ahụ na-achọ ya doctorate. O wee bụ ọsị na ozugbo ya mechara weta ọrụ dịka lecturer na Unilag, ndị ọbụla na-abịazi na-akwụsị na line, onye nke ya na-abịa n'ọkwa ọnụnụ ka m bịa, onye nke ọzọ ọnụnụ ka m bịa. Mana bifo ndị ọzọ na-abịa bụ nna ịmakakwa, anyị ga-afụrụ n'ebe dị etu a, ga-egoro m akaụntụ nọmba gị. Ndị nke a bụ ndị oyi. Ya bụ na onye ọbụla kpatara ego si gị bịa nụọ nwa ya
na ego dị na ya ga-emeghe bụrụ mmadụ mana mba ikwu ka ọ mụrụ ọ na-achọ ebe ọ ga-ekonye enu na ikekwe o menye ya mewapụ ya obi ọ na-achọzi onye ọ ga-ekonye biko ịzụ ụmụaka nyere nsogbu na mgbe nke anyị ma ya bụrụ kịta anyị mara na ịntanetị eteke n'ụba onye ọbụla gba mbọ zụọ ụmụaka ahụ zụtaghị ọ bụrụ na ị nweghị ike ịkụnye nwa onwe gị n'ebe ụmụaka ị mụrụ nọ ebe ị na-achụ ego ọ bụrụ na ị wepụtaghị ohere gị na ha nọ ka ha mara na etu aka nna m si eme etu aka anyị ọ bụrụ na ị ga-akpụ ya aga ebe dị agha na ije enwe ike ime ka ọ mụta onye bụ ezinụlọ ụkpụrụ unu mara na ị dara ya ịgba aka mma mana ịma mmata kịta mbọsị ọ ga-eru ị ga-akwa mmakwa biko nwata nọ n'ebe nwata nne nwụrụ na-anọghị ndụ nọ n'ebe nwaanyị na-adụ nwa ya ọdụ ka a sịrị nwaanyị sịrị nwa emechi ime nwata wee mee aka n'ime etu a maka na ị ga-ajị ihe a gwara onye ọzọ wee mụta ihe mana ọ bụrụ na ị mụtaghị ihe biko gị na-amaghị asụ ịsụwa ị ga-asụ gị okwu biko gee ntị n'okwu a ọ ga-abara uru ime vidiyo a share ya ọfụma ka ndị ezinụlọ be anyị ndị ala Igbo mụta ya ego na-eje ije ihe emeghe onye na ọ bụrụ na chi ya amaghị maka ya bụ anyị na-asị gị gaa nke ọma ya bụ mbọ ị gbara ya bụ ihe niile imekọnatara ga-eme Chineke ga-enye aka ọma nghasa ndị dị ndụ bụ ndị ịgbara mbọ a niile Chineke ga-eme na afọ gị ama nna n'ihi ngwaje nke ọma ego na-eje ije emesịa